You put that in Yiddish, you put that in Yiddish, you put that in me, I'll never for interview. Remove that in Yiddish. Hey, church here, I will remove you. I'm not joking with you here. Remove that in Yiddish, remove it. Look at that, look at the Balabre, look at Otishi Yad had Nebona boy. Lotishi Yad had Nebona boy, Nabua Hante, Atim Balabre, Ateruchi Tama, Padaka. Abramuno, someone in there, time was a problem. Look at that, Gadina was a pam. You need to get many dreadlock, he think Carolasa, give men and cow, give men and cat to recoil. He take Carolasa, give me cat, or you man got every shine, you man book batch and not the other gone. My bingo. Aya, the way for Nana, I get Bilot of Kelamaso. The way for Nana, I get Bilot of Kelamaso. Asenge lasso, mosquito. Lasso. Enya tisa kage na lache. Ache ke rulo omega gingi here. Ache afucha na mpiti omega gingi here. Branca batili grema. Akoko. Te woko gastrate, te woko fly. Woko ga yiri fly ya neje. Ya me here tankra na church. The way straight. Akoko. Enya wepa kage nu. Remove that your hand there. Akoko shake leke nyembo chasogi weroji. Lele. Look at. Look at. Okay, water bawari. That with a phone, okay? That with a phone, I mean, what the limit. That was Raji, Rushi Tanganine. It I never imagine. That bingo, get that full. I will add him 25 years. Okay, man, how will I make back up on social media? Bishop. Ngadi room work interview. Daniel. Aje. Go work. I'm the cute baby. She buy he cute about the tea. Give me like cute about the tetamala no cha. Ebereza cute baby man baby na TikTok. Tetamala no cha. Give me like cute. I tell you she tanga ni nege be kwa msaka you cute baby. I she ba hage chile ka ba goko. Esba hambo china sarama oku. China saraga oku onya. Okoro. Oge saraga oku na acha ye gbara ma na mpala abu ma no telegina. The way Bresega Blanca no manga fuel no. I was saying fuel. I sang them you, my bingo. Imagine I sang them you. It's in my body or don't know when you got man or jack I got there. Them you hit me like a tag and got that circular crew. I sang them you. Hey, she can't this girl on us put you on ya. The lawyer take this girl when I am. I'm not here going to say about jetting. I'm going to say what bunty. If I got actually man palapo go away, there was no more what if I joe. So okay. I found what Chinasa. Chinasonia. Okoro. It that full 25 years. You want your bed? I'm more Enugu State. Eben Enugu. Nkano. Eben Nkano. Owo. Eben Owo. Abmonyo Owo. Side Eben Owo. Abmoya Mokwe. Emola nwa. Aji irugere onye. Aji hafugara na mpala abụghị ịla nke no etiti okwu. Onye ka hafugara ya?
I forgot your one because now we're in a game, but no 2 days couple. Ajima they will imagine bishop. I will imagine who were. Atum gembe buru ache. Atum gembe buru ache. Njuga give me when ache me when ache one ne when ache one bingo. Hem to ache onye ke hapu grade ache. Bishop, but why you happy garaya? Simple. I hear gabam. And when I remember that was against say na ga boy. Rumen ache na. After all, very soon, I get because go on who are ache. Only provide watching on na palapa na netito. E will run with phone. Yellow eyelashes. One bingo. Branga begbam say cake. It's malapa papa. Let hit a floor street light. Amantronaba. Let hit a street light. Amantronaba. Amasa put something. In Ranane, elegem momri. Kebishna watch him. Enugu State. I got all up command. Mele Kenano. Anamaru shoemaking. Egra moya na runkongi. That's a good one. No one DJ Ruaji. He didn't busy now. He busy. Yeah, at least he busy. I don't make something in the reasonable grammar. Who eyelashes give physical. Who we for? That's a good one, my daughter. Will it to her count of my own? Good one. No wonder he did Ruaji. And they should not. We're told to share on la. No. But come here. That's a good one and them. Nigga na got endo. Umunne got your leg. I had the 9. We went a shopping come with Gija on a shunka. They produce na supply. I remember before I need an anoka at the same place. I remember before with. Okay. And when lawyer Welly were Babula na family, no. Mba Bishop. Ahushi, Jemwa Hushi. Mba, if you got out me man, I didn't clean. If you got out my home, Lanya, egale palimna. Egale palimna, like a mfa hog manane declared. Lanya egale palimna. Mfa, I give food. If food from Elu food from Allah. Akwaneka ge iwere food gla food gile food gile give you some leg aja elumle Lanya don't make me angry here. Don't make me angry here, this girl. Ekule makimu na eshi ba kono na that's bargain kata na ibele palim. In the why na why? Mba Bishop, I want him chance out. When I hear my wine age, I will not tell. Mbe nwere ogwam. Aba ngeji enjiraka. Ijineji aka. Two things involved. Aka kwa maka mi geji ijiraka. Ijineji aka my sister. Listen. Why all these things are important? Nwoke amara here na acho here na acho. Don't take this thing for granted. Ya na nwoke ijile nwoke hotel gị na WhatsApp. Gị kwuo wait nwoke lụwa gị eji mmadụ achọpụta ya wepụta the picture. Buy an internet. Bang gị nwa nụ asị shame. Ela ka ị na-eji ama ihe onwe gị ijeji aka. Ana m eji aka m gwara gị sigo na m enwere ya kaba m ga-enwe detin njiri aka. Na m anaghị eri ya. Ị gbala hotel gị na WhatsApp mbụ. Mba Bishop. Ije anọ na nri eri ọrụ.
Mba, anọtụbeghị m na nrịanrịa ọhụụ. Aji ike ga-ekpọrọ ya akpụ. Ụta nke a dịkwa ka ụta nke ahụ ọ dị. That is a good one. Nne, ị nwere aka ọrụ ị na-adị bizi rume aji ike gị nna. Hafụ nga niile aji rume nna. Ọ dị very important nna. Nwa agbọghọbịa na-akpọ aji ike. Bịala aji mpalapụ. Enwere mgbe ị nụtara agbamaghị? Mba o. Enwere onye ara nọ na family unu? O nwere ọkwa? Ntamu ọ dị gị n'ime? Mba o. Ashim ọ dị gị? Mba o. Akwụkwọ o ji atọ gị? Mba, bishọp. I ji eyi pant? M gawa ọrụ m na-eyi pant, but as pant na-anọ na ya do wee dịka pant. Enwere pant gị pụrụ epu ị na-ementene? O nwere nke pụrụ epu. Gịnị kọghakwanụ gị nga niile? Ihe akọgha gị n'ahụ taa. Ị sala ahụ ụtụtụ? Bishọp asago m ahụ. Kemgbe mmege gị ntavịa ga na-akọ eyo. Ị sala ahụ amakwa ihe m ji ịsala ahụ. Asago m Jesus Christ. Asago m ahụ. Enwere nwoke gị na ya tarala mbụ gị epeghị ya switi? Ee. O tiritiri ya? Bishọp aghọta m ikwu. Gị na nwoke ọ nọrọla mbụ gị epeghị ya switi? Mebere ya switi. Gị peghị ya switi? Ee. Treat infection mbụ? Ee. Ahụ infection gị wụ gịnị? Agara m test but enwere m infection, but na nnọtụkwa nna nwa ọgwụ infection, but agago m na hospital enwere ihe dịka infection. You got a test. One headache infection. But ị na-aṅụ ọgwụ infection. Ị na-anọ taa ka ị tụtụrụ ọgwụ aṅụ ha without lab ese lee ihe rịa gị agha. Every 3 months, a sị na nwaanyị kwesịrị na-aṅụ ọgwụ infection, so mụ a na-aṅụ ya. Na-aṅụ m ọgwụ infection nna ajị niile irughị n'ike mana mkpalapụ ị nidere ọgwụ infection nna ihe m ji gwa gị sị gị ṅụma dị ọgwụ wụ 1 ị ga-aha na toilet nshi naanị ị na-anyụ na atọ akwa water system ka ị na-eyuzu akwa ị na-eyuzu water system ị ga-aha na duro na that toilet nshi gbaa na that toilet nshi ga-ahụ gbaa na mmiri toilet ahụ ọ gara agba gị mana ike ndị ka ahụ ị ga-eji mmiri agbacha ike ka ọ tishu mmiri ka m ji asa ike do na enwekwara m tishu kwa ya ka m na mmiri ndị ahụ gbatara dị agwụte nshi special ma enye ọshị mmiri ọ bịa ha ngecha n'ike gị ahụ chike ị ga-ahụ ndị ka gbara mkpụrụ kọlọ nshi ahụ bịa dry ya na aja ike gị de ya bịa yie aja gị some of them abịa chawa ụtọ ahụ gị achaga anwụ ya achawazie like that before na mana nwoke bịa tazighị asị gị tọọ n'azụ as time goes on ọcha ihe ndị awụ sometimes ga-ehụ nwaanyị asị ha na ike ha na-eshi ushi ma ga-eta azụ ike and ọ dị very very simple ha na-agwa gị na it's not a joke ịghọtara so ọ dịrị gị aga m afọs gị onye ọbụla lọfụrụ gị bịa mite ego nwere ike ya decide ka ị kpụọ but so feel the comfortable hapụla nna aha ya Samson mgbe ọ tara gị nyụrụ anyụrụ m mgbe ị nyụrụ ele ihe itiri ntị ash spelụ ya SHAWSH genotype gị AS blood group gị
O positive. akpọ nọmba gị na ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe or that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am. You watch it, I get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Bishop, welcome number na like achọ m ịkpọ nọmba ma onye chọọ m ka all your business. Listen. In Arushu. I want just for marriage. Otu ino now. You get what contact here, mother you contract. Say numbers of pair of shoe due to. I want for marriage. Give not such contract. Or ya supply ya and then a boutique. All the important. I'm happy when I come. I'm not joking. I'm happy with the calling when you look back. I got sick. I'm more with the. That is why I watch. I'm gonna be come with you. Because of the mother than I do anything because someone chagocha at the miji why so. Why chagocha or basbus. Because a papa had too much ha really can nama. Ha kagamus. When one chagochi petting follow throughout to go and meet a manager. Oh, I best say joy a boy your number, no problem. Genotype of it. AS. Blood group again. O positive. One letter now.